anyị nọ na ogige mgbasa ozi na Voice of the East olu ndị Igbo ebe anyị na-eme so ife gbasara ndị Igbo sọsọ mbunye elu na ọganiru ndị Igbo sọsọ ya bụ ife gbasara anyị ebe o nwesịkwa ife ọzọ na-akọ nke a gbasara mụ na nwa okorobịa ana Igbo ji eme ọnụ nwoke na-abụ ọpụta ebe niile a na-enwu ọkụ ọpụta chicks a na-agbagharị ebe niile ịghọtago nwoke ama m ihe m ga-agwa gị mana onye na-ekwu maka ya ọ na-agụ agụ ọ na-arapụ arapụ ọ na-eme ife niile enwere ebe nwa njelu ma ngwa dị gị afọ ebe o nwere ebe njelu o nwere ife a na-akpọ freestyle ịnụgo freestyle enwere freestyle nwoke a mere ebe o mere ya one time mgbe ebebe akwa ejikwana m ihe na-ebe m akwa but it was one of the most natural things mfugo na ndụ m mgbe ebebe akwa emechara m ga-agwa egwu bụ ihe ọ nọ na-agụ ihe a melu nji wee bebe akwa mana ọ ya adị onye nwunye ya nọ tata a na-akpọ ya Kola From The East mụ na Kola Boy nwa mama na ya gbagodu nwoke touch ka efu gbagodi touch gbakeni ya touch mba biko kwa adị m emekwa etu a nna m keke ime you're welcome. Thank you very much. Amaala m na onwe ife ịchọla onwe ife na-eme na Okpara Square on the 21st of December no and I'm responsible for ya bụ ihe mgbe achọrọ m ka o shi n'ọnụ gị pụta gwa anyị ihe na-eme bụ mmemme a na-akpọ Kola From The East concert anyị bidoro ya n'afọ gara aga ya bụ mgbe anyị mere nke izizi anyị mere ya na stadium Enugu State Stadium ama m na ndị bịara ofukwara ihe melu nkwa anyị na-ekwe ndị mmadụ bụ na nke a na-achọ ime na 21st of December ya bụ ụbọchị ụka na-abịa abịa ọ ga-adị kpọkpọ anyị kwadoro ọfụma wee na-abịa akwa ifu gị ebu m kola niile nke ọbụla ị na-achọ oke staịlị ọbụla ị chọọ ọ na-abịa akwa ị na-afụ keki si efili tata bụ Tuesday ọ fọrọ mkpụrụ ụbọchị n'one ka Sunday alụọ ka o si hazi duyi ma ọ bụ ndị solo oyibo adị m ihe ndị oyibo na-akpọ curious onye mmadụ niile esi wee na-achọkwa ịma ibe ga-eme ụbọchị ahụ n'aka mmadụ onwe m si na-enekwa anya akwifugo ihe ga-eme maka ama m na ọ ga-eme mana ife ga-eme n'ụlọ ife ga-emekasị emekasị ọ ga-emekwa okwu yatago nke a bụ nke abụọ emego the first one ya nke izizi na 2024 nke a bụ 2025 kedu ife melu Kola ji wee si anyị jebezi Okpara Square na nke a maka na nke mbụ bụ na stadium ka emelie mana nkịta si anyị jebe Okpara Square ka ife anyị ji jebezi Okpara Square anyị na-eme based on ebe steeti gọọmenti nyere anyị a sị na a na-eme renovation na stadium asị anyị oke n'ebe ọzọ bukwere ibu ga-abanwu maka ịma na ndị otu anyị ebuka mmadụ na-adị ka aja asị na ebe ọzọ nwekwa ike ịbanwu anyị bụ Okpara Square Okpara Square amaka ọkwago nwa like kwa anya maka ebe a ya abata anyị space ya dị ma ọ bụ ma ịchọ etinye aka n'elu maka itinye aka onwekwa ihe ọzọ ọkwa mbule ka anyị na-ebulie na December agbọkwa bulie ya enu ịghọtago we dey raise am na December anụnwa bụ n'Okpara Square on the 21st ka ya bụ Kola Boy concert from the East Kola nke anyị bụ from ụnọ ba anyị ebe a ka o si ọ bụrụ na ị maalụ ka isi wee bido ije ị ga-ama na ihe anyị na-eme bụ a celebration of a lifetime ka anyị na-enwe ife a Kola for ndị na-agwọtaghị ihe anyị na-eme what is the point of this show kedu ife mere iji wee bido dị na-ebido in the first place oge m bidoro iti egwu na ihe ndị oyibo na-akpọ mmadụ define sound ya mgbe m chọrọ ụdị egwu m chọrọ ị na-eme asị m na achọrọ m egwu ma ndị ọgbara ọhụụ ma ndị gbagotego ga-aghọtanwu ihe m na-akọnwu achọrọ m igwu egwu ọ ga-abụ ma nne ma nna ma nwa ga-akpọnwu ma na-atụ ụjọ na omume ihe dị anya ekwuru a na-ekwesịghị ọkụ ụmụaka nọ my videographer nyelego pass mark na ka ọ sị na ọsọ bụ onye ya na-akpọ nwa egwu ya ma n'ihu ụmụazị ma n'ihu ndị okenye anyị si ka anyị mewe mmemme Kola From The East concert maka anyị chọrọ ebe ma ezinụlọ niile nwere ike ịpụta maka ịma na onwe ọtụtụ mmemme a na-eme nwatakịrị chọọ ịgwa nne ya ma nne ya na ọ chọrọ ịga ọ na-atụ ụjọ asị ya na o nwere ike ọ gaa n'ọmụdịrị egwu ha ndị a na-eme na egwu ha na-eti bụ egwu na-akpanyite ọgba aghara
eyata mana mụ na onwe m ifugo n'ụdị egwu mụ na-eme adọrọ m eme egwu na-akpalite ọgbaghara ma ọ bụ egwu na-edufu ụmụaka lover boy ọ chọrọ pa mba anya dị eme ụdị ife ebe a biko ya mere Kola From The East concert bụ ebe anyị chọrọ ka mmadụ niile gbakọta ọnụ bịa nwee obi aṅụrị while we celebrate the culture and our tradition. Fantastic. Normal thing. Ịghọtago normal thing. Ọ ihe anyị na-eme enenu nwoke. Akwa ifuru ndị Igbo, ụmụ nwaanyị Igbo, unu dị tụmọ. Ife unu na-ama, ife unu na-eme ka m hapụ ikwu. Kola fasị m jụọ gị, asị m jụọ gị, ewekwa n'igwe, fasị m jụọ ya mee dị single. Anụgo m ụmụ nwaanyị na-abụ this year. Ha sị na m gwa gị na nke a na ọ dị ka ị na-eme anyị ife a na-eme the more you look the less you see. Ha sị m jụọ ya na nwoke a na ọ dịkwanụ mma too much ma aka ejie ka ọ n'ọkpa ka ha jie ka ebe ha jidie ha ka ịmala amala. Mana agwago ibugo ni anụgo. Kola sị na anụgo ụmụ nwaanyị na-abụ this year. Ọ bụrụ na ị chọọ ijoin, ọ bụrụ na ị chọọ ịkwụrụ na line ebia kịta afụ ka ị kwụrụ. Kola, a na-akọwa na security ya ma na-agbakọ na-eme concert na-eme show. Anyị afụgo ka ndị ọzọ si wega. Anyị wee na-ajụ biko onwelu ihe emelu plan emelu iji wee chekwa ndị ga-apụta on the 21st. Mmadụ niile anyị na-agbagharị since anyị na-eje na-eme iticha ma ndị ọnụ na-eru n'okwu anyị na-eme ite onye ọbụla ekwesịghị ịfụ anyị na-afụ onye ọbụla ekwesịghị ịfụ ka anyị nwee ike ịfụ eziokwu na my own brand bụ family brand anyị adịghị enye nsogbu mana man control nwụrụ mmadụ niile na-abịa maka ma ndị isi dị mma ma ndị isi na-adịghị mma ga-agacha mana ihe anyị na-agba mbọ agba n'isi mbọ ike ime bụ ka anyị fụ na anyị make a provision for enough security tinyecha ha n'ebe dịcha strategic ka anyị nwee ike ịfụ na ọgbaghara ama ndị na n'ọnwụkwa m na-ekwe ndị Enugu ha na-apụtawa na mụnwa na onwe m onye ọbụla ji onye obi aṅụrị wee malụ m eyata anyị adịghị achọ nsogbu anyị adịghị akwa mmadụ aka jos bịa hanụ ka anyị nwee obi aṅụrị and security emetikwa emume anyị say on health ekwecha anyị ngwa na a ga-ebutecha ma ambulance for emergency maka onye nwere ike nọ na show enwere ike ọ bụrụ na o nwere ka hit si eme ya onwe ka ajụ si wee buwe gị ma na ịgbago obule ajụ wee buwezie gị achọkwa n'ebe a ga-enwe ambulance ga-ebupụ gị. Kola nwanne m ada agba mmadụ ọkpa anya dị eme ụdị ife anwa anyị ga-edobe gị nete gị anya ọka isi eme Kola ama m na ka ị na-akwadobe ife niile ọ na-adị enwechakwa ihe a na-akpọ setback ịghọtago onwe ndị nke imegolo experience. Nke bụ eziokwu bụ na ihe ọbụla mmadụ na-enwe n'ụwa ga-aga n'iru ga-enwerịrị setback mana ọ bụghị n'ihe anyị ga-abịa buwe n'isi onwe nke tọlụ gị ọchị ị ya akọnwule anyị ọ bụghị n'afọ gara aga mgbe ịmagonu oluwere ihe dịka izu abụọ wee gwazie m na ama a ga-echenji venue owute mana ekene dịrị Chineke na emechakwa ajemitie onye isi obodo gwazie anyị oke na iji emezie ya na stadium eyatago setbacks or sign of eventual success eyata. Ịma ife notice goro n'oche annanụ ifufulu oche annanụ nke ọbụla ịkpala aka ụjọ setback a na-akwa atụfa ọ dịka setback ọ dị very very paramount n'ịga n'iru eziokwu nya anyị na-akọwata na setback mean na ife dị mma tinye nke a welu akwụkwọ ka idetu onye edetu mmadụ na friji iteta ụtụtụ ije na-ekilie ịfụ na setback eminiro na ya akwụsị setback eminiro na ọrụ akwụsịgo ife omenile bụ ka ị gaba agaba na ife dị mma. Nwanne m nwoke turnout ife a na-akpọ ndị mmadụ ịpụta ị na-ekwu na arọ gara aga mmadụ pụtara ka aja ị nwekwara olileanya na ha esi otu a wepụtakwa on Sunday? Eziokwu ị nwere olileanya na ga-apụta anja ga-apụta n'uju maka ụfọdụ na-asị na mmemme karị ike anyị adịkwa anyị na-amapụta ife niile ike ga-adị anyị akwa na ịdị sure na ike ya adị maka bụ ike dị m I'm gonna be there. Onye mere o ji bụrụ Kola na-emenụ nke a Kola emebe akwa na Kola emebe mana ọ ga-eme guy
ịfụ m on Sunday ị ga-afụ m egosi gị m ezukogo onwe m because m ga-anọdị ya m ga-anọdị ya live. There is a growing trend of artists na-amabata Enugu nke ọfụrụ a. Now, normally mgbe izu arọ na one gara aga ife anyị na-afụ bụ onye gụkọta egwu n'ala Igbo onwe ka o si fụba ọkpa ya ọmapụ Lagos maọbụ ebe nwa Kola anọlugo n'Enugu a wee tụrụ ugo dị egwu over 5 years or more now, tụrụ ugo dị egwu ugo na-amapụ obi ewee na-ajụ kedu ife mee na Kola ejebeghị Lagos ọ na Kola achọrọ ije Lagos kedu ife melụ na ndị a nọ n'Enugu ndị ọzọ niile na-agụsi egwu nọ n'Enugu kịta na-emesi ife ike kedu ife melụ unu ji wee nọdụ n'Enugu? Nke bụ eziokwu bụ na anyị bịa achọpụta na ọ bụghị ịgbaga Lagos bụ isi sekpu ntị. Lagos n'onwe anyị nwa n'onwe anyị na-agbagakwanụ ha nwere their own tradition na culture ha na-preserve. Anyị nwere ịga ebe ahụ dị ka ije kwalite their own culture and tradition, and if you go know how successful ha dị internationally. So anyị nwa n'onwe anyị gwara onwe anyị na ọ bụgodu na ndị bụ anyị ụzọ emeghị ya ekwesịrị inwe onye ga-ebido ya. Anyị kwesịrị ịgwa ndị mmadụ ha natawa ụlọ ha bịakwanụ na be anyị ka anyị gwakwanụ ndị mmadụ na anyị onwe anyị nwekwe na ihe ụwa niile chọrọ. Igbo language is a big blessing. Ịma asụ Igbo ọ ngozi, nnukwu ngozi ka ọ bụ. Ejego m mba ofesi ememe shantọ dịsie ofu asụsụ abụ ihe dum ka ijere ebe ahụ sụọ. Ọ bụrụ oyibo ka m nọ na-asụ ama m ka enwere ike ịkpọ m ebu m ọ bụ ofu oyibo ama m asụ ya asụta ya ọnụ ma ọfụma mana ama m na ya bụ ihe anyị enwere ndị oyibo na-akpọ what you can export. Ya bụ ihe anyị nwere anyị mana ha nwachọ enweghị ya. Mana mgbe a na-ekwu colonial era asị gị na a na-abịa ụmụ ya eji emechie mmọnwụ ma ihe abịa na-ebuli ya ebulusie ife anyị ya anyị nwere bụ ibe ha chọ artifacts and all that. Yatago egwu anyị is more like that. It's like an artifact that they need all ihe ha chọrọ. Mejeni nyewe ha ihe ha nwa na onwe ha nwere ọkwa ya ma jewe na omenala onye ọzọ. Council and Igbo, they've always said that we needed that Western validation. Egwu izi zaga juge bụ imegokwa ego bute onye shi ebe a bute onye dị agha shi mba na omenala anyị bụ anyị na-akwalite and anyị ma na ọ ga-ebu anyị gaa ụwa niile ebe niile dị n'ụwa. Ise otu a ka ọ dị. Ekwelu m na nke unu anụ m ekpupụrụ unu okpu unu ncha niile nọ n'ala Igbo kịta wee fee isi wee sị na ọpụ ifulu nọ n'Igbo ka ya na-eme anụ m ewepụrụ unu aka unu kara aka unu siri ike. Kola o nwere egwu egoro ọfụrụ ọ ga-eme ya bụ egwu ọ malụ mma alaike m ama ma nsị gị gụọ m ya agụrụ m mana achọrọ m ka ị gwa m kedu ife tinyelu gị n'ọnọdụ ịgụ egwu a maka ya bụ egwu na-emetụ n'obi ọ dịka egwu mmadụ gwara gị gụa kedu ka gị na ya si wee mee? Nke bụ eziokwu bụ na ihe na-eme n'obodo anyị ọ bụ ma ndị ọgaranya ma ndị ụmụ ogbenye onye ọbụla na-ebe n'akwa ifugonu ka the economy dị. A lot of people nwere setbacks and life adversities. Onye ọbụla nwe ọgwụ ọ na-anọ. Mụnwa na onwe m nwekwe na ọgwụ m na-anọ ka gụwa na onwe gị ga-esi nwekwe. Egwu a bụ more like a source of motivation. Ịgba ndị mmadụ ume ịgwa ha na olileanya dị. Ịghọtago na o mebeghọta ha bụ taa na ọma mma echi ọ ya mere afa dị egwu ji bụrụ na ọ ga-eme. Ịghọtago nke ọbụla ị na-eme mgbe ọbụla ị na-agba n'ụwa ahụ dịka ihe ị na-eme anaghị aga n'ihu ọ dịka ịmara agbacha nịka anaghị afụ rizọt. Egwu na-akọwa na olileanya dị maka anyị nwa na onwe anyị ma na ebe anyị si abịa anyị ma ebe anyị si wee bido. Onye mama ọfụma mama mgbe m na-eto eto ga mana akpacha m ayọn. Ịghọtago ọ ghara bụ nkwuo ya ndị mmadụ anaghị ekwete
nke bụ na anyị ama ekweta ọrụ mmadụ ka ịbụ mana ịfụ n'ebe m nọ tata which means na ọ ga-emenwu ọkwa na ihe ọbụla anyị na-elu anyị ga-enweta ya Kola afọ m line-up gụ o nwere ofu onye enwere ofu onye m fụrụ ebe a ngwa si Chineke mee ọkpọ nwanne m nwoke ka Kola kpọrọ ihe mana gịnị ka ị gwagidere ya wee kwe wee bịa ewekwa n'iwe amaala m ma ịmaalụ nwanne m nwoke akpị nwanne m ịmaala akpị nwanne m ọ bụrụ ịma akpị nwanne m gịnị ka Kola gwagidere akpị wee chọọ igresi anyị with his presence ị ga-ajụ m ihe mgbakọta portable wee kpọta ya asị afụkwa m aka o chelụkwa akwa ịfụrụ Sunday hapụ m biko gịnị ka ị chegidere nke mbụ gịnị ka ị chelụ wee kpọba and gịnị ka ị gwara fafa wee kwe wee bịaba nke bụ eziokwu bụ na dịka anyị si kwuo anyị chọrọ ka mmemme anyị na-eme bụrụ mmemme ga-anabata onye ọbụla anyị anaghị ediskrimineti asị na ụdịrị ndị onye a na-agụrụ egwu bụ ndị anyị ncha niile fụkwa na akpị n'anya nke bụ eziokwu gịnị ka ị na-akọ ọ na-akpa anyị obi anwụrị gịnị ka ị na-akọ enwe ndị ọ na-abụ enwe ka ihe si wee gaba isi ju gị jee chọwa vidio ya wee chịa n'ọchị a na-agwanụ gị maka ya n'ụlọ so ọkwa ụdị ndị ọ dịkwa ndị ọdịo ahụ ka m bụ n'obe sị nene dịkwa na mekpọta onye na-akpa anyị obi anwụrị ka anyị na ha mekọkwa anya eyọtago mmadụ dịka Portable ọ bịanụghọ n'Enugu nụnụ Portable abịanụghọ ebe a onye bụ na akwa ifo m na-emu na Okpara Square on Sunday maka na m eji anya m wee fụkọba ife niile nke a wee bulie onwe ndị ọzọ anyị na-amarọ na faya abịa Harrison na-abịa Zoro onye ogene Zoro nwanne m Ugo ga-abịa Ugo adịrọ available ama m na gị na Ugo na-adị na mma Ugochi aga m afụ gị ma anyị mebe ọzọ ya abịa aka nkwụ ma ịmagonu ndị nke anyị nwekwe n'Enugu na onye ọbụla onye ọbụla bịaba ibe anyị ka a na-eme ife nke a sọ m ụsọ agwago m gị ọ bụrụ na ị bụghị onye Igbo like this asọrị ya m gị ebere gị na-eme m ịma ihe misiri ịma ihe imisi maka na ịfụlụ on the 21st o tegokwa anyị kụbalụ since December ji wee luo anyị na-akụ mana ịfụlụ nke 21st a bụ nke dị anyị n'obi gangango ka bụ our personal business maka na Kola nwanne anyị na-eme nka mgbe na-akpọ gị ịbụ okenye ịbụ nwata ị na-azụ afịa nwa akwụkwọ ife ọbụla ị na-eme pụtaba Okpara Square on Sunday 21st December maka mgbe ị ya asị na m agwaghọ gị na ya anaghị enye gị update nekwa update onye ọbụla nọkwa ebe ahụ Kola onwe ife ị nwere ịgwa ndị obodo onwere ife ị nwere ịgwa ndị fans gị ndị fụrụ gị n'anya onwe ife ị nwere ịgwafa dịka egwu anyị gwụrụ na ọ ga-eme enwere anyị sị dịka anyị na-ayọ Olisa n'ofu ụbọchị na ọ ga-aza ayọta before the rainy days before the sunny days rainy days ga-abịa anyị na-agwa onye ọbụla mbọ ọbụla ị na-agba jisi ike na-agbasi mbọ ike na-ayọ Chukwu ekpe ekpere maka na anyị ma na agbachakwa nịkanịka na ọ ga-eme eyọtago on 21st of December anyị chọọ ka ife onye ọbụla ọ dịzị nnọọ because of ọ ga-eme ahụ ọ dịzị nnọọ ka revival ka a na-achọ ime maka enwe ndị sị m na a ga-egotecha ha nke maka ego a na ọ harịrị white one afụgo m onwe m anyị bụrụ ụzọ gụchazie nke ahụ anyị wee banyezie n'obulu a na-ekwu okwu ya mbuli elu ka m na-agwa gị na akwa ifuru nke a anyị apụọ enwere m bonus question m chọrọ ịjụ Kola maka na fans ya detela anyị akwụkwọ wee sị m jụọ Kola ị nwere fondest Christmas memories na ama m na ịbụ onye Igbo through and through and ịma na Christmas na be anyị nwekọ anyị na-eteki a very personal ị nwere any special Christmas activities ị na-participate in ya mgbe m na-etonite mgbe ị na-etonite ike adị ọzọ mgbe m na-etonite ihe nna dị enekarị anya ya bụ ịnọ ụlọ jee ndị be anyị na-akpọ ya asụ as the village river iji egwu egwu na mmiri enweghị kacha alaiki m ọfụma onwe nri kachasị alaiki iyi na Christmas mana ndị mmadụ na ajụjụ eji ọmụ na enwekwa ike ikwu gị ihe
abacha mụ na Kola Boy ama nnọ nkwe n'ụlọ mmadụ ga-etikwe nwanne ife abacha anyị azọkwa ya azọ ife nna ata na abacha anyị azọkwa ya azọ a na abacha somebody okay mbeti nke a na my ife na onya bụ na like the Christmas experience na Enugu ine n'anya kita ifu na anyị ewebawagi ya somewhere else anyị na modernize here with all of these concerts, all of these shows. Keke follow Christmas na abịa n'Enugu n'ọdịnihu ka ọ dị ka Christmas. Enugu bụ obodo ọma ka mgbe ụwa. Enugu na-atọkwa n'ụtọ nke ukwuu. Enugu na-agwa onye ọbụla ebe ọbụla ị nọ Enugu bụ ebe olu ara n'oge ụmụ ihe festive period Enugu bụ ebe kwesịrị ịnọ. The atmosphere here is special. Ikuku na-ekwu ebe a atọka onye na-agbafekwe n'ụzọ iri afọ ihe ejenegharị anya karị ịghọtago obodo n'onwe ya amakanụ eziokwu anyị na-agwa onye ọbụla na-atawa n'ụlọ ka anyị dozie obodo anyị ihe n'obodo na-ama mma ịrapụ m ya bụ nwoke onu ya na-asọ ka mmanụ aṅụ na-ekwu okwu nwayọọ nwayọọ serem ụmụ nwaanyị na-afụgo n'ihe mụ na Kola nọ ya ka ndị sị gị were ọsọ were ije gbanataba ọ bụrụ na flight gị bukubeghị jee n'oge dị ọ bụrụ na ị nwetabeghị tiketi otu ọbụla isi wee chi ime were ọsọ ka ị nataba maka na on the 21st Kola From The East concert ga-asalụ ọkụ n'Okpara Square anyị ncha na Voice of the East anyị ya n'ebe a Enugu niile ya nọkwu ebe a gị ma na onwe gị if you catch me if you can ma olu osetie afa m bụ Nneoma ka emesịa